Ndị be anyị, ekenekwa m ụnụ. Na with the way things si aga, with the way okwu anụnwa si aga, I don't think na this okwu a na-ebi anytime soon. I don't think na ọ na-ebi anytime soon. Sapụchakwa na adịzi quiet na ọ dịzị ka this okwu is not ending anytime soon. Why did I say so? Ya kịta ị na-afụ kịta bụ complete video analysis Ezugo put together, including the live video Mother Mariam a few days ago. So put it together and he shared his own opinion. Ọ nwere ebe na mmadụ na-eplay video, ọ ga-akwụsị kwuo ihe ka o si dị na obi, play play, ọ ga-akwụsị kwuo ka o si dị na. That is what we call full analysis video, because mụ weta m the video ebe a kwuo my own peace of mind. So, but this time around, this is the full analysis of that video, and you will hear things that you may not, you will hear in a video that you did not even understand, because as it stands now, Father Nwebe Joy is onye ahụ ọ na-achọ bupụta gị ya data egwu ahụ o bido kụba ka ụwa n'onu, ka ụwa n'onu kịta anụgo onu. It is now time to reply Father Joy Nwebe officially. So they are now replying into him ka o si wee chọọ, in a language that he will understand. So it's just so sad that now, in this era now, in this era, everybody is talking. Everybody is really, really talking. Mana ihe na-ewe n'ime iwe na ndị ọchọ anyị say, so it's so sad that now a lot of people bulu ụzọ tinye ọnụ n'okwu a did not say the truth. So like now, okwu ahụ na-adazi na they are saying, "Why didn't you keep quiet? Why didn't you keep quiet?" But when those guys were talking, nobody were telling them to keep quiet. If you get, when those guys were talking, enwere onye pụtasị ha na emechie n'ọnụ n'ozugo. Kịta ndị ọzọ, ndị agwala asabago okwu, ndị agwala asabago okwu. So you now telling them to keep quiet, as if you are trying to shut them up from not saying their mind, because ọsọsọ onye nwụrụ anwụ bụ onye na ha azara onwe ọnụ ya. Mana as long as na mmadụ dị ndụ and he deemed fit to answer you, ọsọkwa ya asa again the next 10 years, he still answered you. Onye nchọkwa unu malite ya maka ndị na-apụta nwe ndị nsị, take that your sympathy game to another place. But I go anything but sympathy, take it to another place, because when I was advocating, which I'm still doing, for peace and prayers, enwere onye sịrị ndị ọzọ to keep quiet and to bring that sympathy game. They were saying they were right, they should expose Ebuka Obi, na Ebuka Obi jikwa mee nka, Ebuka Obi ji mee nke ọzọ, o ji oji ekpuru umeji ha, o ji wee taa abana ha, o ji wee taa liver ha, wee taa kidney ha. Now everybody na na-agbagharịzi, ee, isi onye ọfụna ozue na nye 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 ozube. So ị ga-drag bịa chọm ka oluo 2 weeks, ka oluo complete 2 weeks. By then, everybody ekwucha n'obi ha, ezuzi ike, then abịazịa to the round table, esetụlụ, then I forge ahead again. That is just it. But for now, ka anyị na-agagodo ntị, ka anyị na-aga, ka ọ dịkwanụ. Other priest, not even other priests, because the record we have so far is only three priests. Ịghọtago? Ha jụrụ n'okwu ha ya ekwu okwukwu. Ịghọtago? So I want us to listen to our own Reverend Sister Mother Mario, ka anyị mara what she has to say about what is happening n'ihu akwụkwọ concerning Evangelist Ebuka Obi and ife na-aga n'ihu akwụkwọ. Uchenna Lasco Bikwas, I greet you, brother. Ịghọtago? So I want us to, I don't know if you people know Reverend Sister Mario, Mother Mario. This is the sister I'm talking about. Ịghọtago? This is the sister I am talking about. Ịghọtara? Onye jere m azọmta, I greet you. Share this video. Ma like ka ndị mmadụ join okwu anyị here before we start. Ịghọtago? I want us to hear from this reverend sister. Ka anyị wee malụ that even as some people na-agwa anyị that we are not Catholics and we therefore cannot understand the doctrines and the ntu ndị Catholic si eme. I want us to hear from a reverend sister who is a Catholic, who is not a layman. Remember that Elijah of Enugu, or you can call him Jesus Christ of Enugu, was talking from the angle that He is advocating for the reverend sisters and reverend fathers. Now, the question is that we are asking now to say, kelu ndị ọ na-anụlụ ọgụ? Ọnwụ na okwuru na-ekwuru na reverend sister bịakwutere Evangelist Ebuka Obi wee gwa ya na ọchọ ka ọ nụba ya. This is a reverend sister from the Catholic Church who has come up also to speak in solidarity to Evangelist Ebuka Obi. Now I ask these people, whose interests are you people protecting? Who are you trying to defend? On whose side are you? Is it your pocket, your interest, your ego? Let us call a spade a spade. Onye Jeremiah, I greet you. Casimir Valentine, Uchenna Lasco Bikwas, Nwokori Ebuka, Kosi Basil, I greet you all. Now let us hear from this our mother, Mother Mario. Wherever you're watching me from. Yes. I want many others to come in before I say what I want to say. Yes. Let us hear from a reverend sister. Yes, join me, join me. I will Let's discuss. Very important. Very, very important. Lọ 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 lọ. We are doing ife niile anyị na-eme, anyị na-eme ihe Olisa bi n'igwe. We are not even doing it for man. Share this program because it is very important. Ka anyị wee mara ndị ha na-anụlụ ọgụ a. Of course, not the reverend sisters. This is a reverend sister here speaking up. Ịghọtago? Also, onye ka Evangelist Ebuka wụ Okay. as a layman ọ I want to start my talk this morning. As you can see, this is still my early morning. But Uchenna, yeah, for sure. Yeah. To address that video going round. Mm-hmm. And that is why, because I don't want to be accused now of not doing theology. Yes. So I shouldn't put mouth. Yes. Or maybe because I'm a sister, I shouldn't put mouth. So that's why I also want to call on my beloved brothers and sisters, especially our beloved priests that said that they love Zion Ministry or they love Brother Ebuka Obi, or that have benefited from his gift, both spiritually and in any way they have, benefited from him. They have personally encountered him. I've not even seen him live. I've never met him one-to-one live. So many of you out there, and we go encounter with Brother Ebuka one-to-one and forget live, who what is really up to. Yes. I think it's time for you people to talk, to Good. help, Good. to uproot this bad fruit growing that the devil planted in the Lord's vineyard that is growing. And what is that fruit? This fruit of hatred growing. This fruit of bitterness growing. This fruit of anger, terrible anger, Anger, retaliation, retaliation, destruction, destruction, assassination of character assassination of character is growing in the vineyard of the Lord seriously, and we need to uproot it before Like that. it is being uprooted in a very drastic way. Yes. Let me tell you the truth. Since I was born, I've never seen anybody that has been insulted, abused, humiliated Gee ntị. like Brother Ebuka Obi. Ebuka Obi, gee ntị, eziokwu ka a I've na-agwa never ya. seen. Nke mere m with the small thing to compare with what I see people doing at this man on social media. You see. And that was what touched my heart to come out to say, "Why all this hate?" And it merited me hate also. Hey, network, hapụ n'ife anọ ka unu gee ntị. When you go to social Ife a chọrọ ka imechie ọnụ ikwu okwu ebe a na-akọcha Evangelist Ebuka Obi ọwụ niile media, na-alụ. You will always hear that followers of Ebuka Obi are bulliers. Na-ege That ntị. they bully people, they insult people, they do this. From your But reverend sister. those people saying this, do you ever go to comment sections of programs Ebuka Obi and see how people insult him? Gee ntị. Have you ever seen Ndị ala. Bloggers that hate him, what they say about him? Gee ntị here. Have you ever seen ndị otu anyị too, even servants of God, the way they talk about him? Do you people see it? Kama, eh, when you hate somebody, there's nothing that person will do you will like. Everything onye ahụ mere is sin. And nke ọjọọ ka unu ga-ahụ. Ị ga-ahụ nke ọma about that person. Chacha. A lot of people na-abịa azọ ya, na-react on ihe a na-ekwu maka ya. Marakwa na ndị a anaghị eme abuse, ha anaghị eme gị abuse because ha chọrọ ime gị abuse, no, maka na ị na-eme abuse onye ha fụrụ n'anya, You see? Onye na-enyere ha aka. You see. Why they are abusing you. You But you see. are only seeing that abuse from Ebuka's followers, but you are not seeing what you did that made them to abuse you or to insult you. I talked about action and reaction. They are not seeing it. Ha kparịa anyị, kparịa Ebuka Obi, anyị kwuo okwu asị My na ọkwụrụ anyị question ụgwọ. Today is that, what is the sin of this brother Ebuka Obi? Let them tell us. Because since m kwuru okwu ya, eh, many of you have been reporting me. You see? Since o kwuru okwu All ya. Corners of the earth, even to my family, even to my uncle, Na-ege ntị. Even to the church authorities, Ọkwụsọ ndị otu for Ebuka me ahụ to ndị be na-enye nsogbu. Disgraced. Na-ege ntị. But sometimes they try to disgrace me, they call it disgrace, but for me it's not disgrace. Ọ mpali elu. Mpali A elu. Na-akpali m elu. Ọ ga-akparị gị elu, my sister. Because you make people Mother. To ask, "Who is this Mother Mario?" Exactly. And when you come encounter me one to one, you will love me. Come nearer, meet me in person. I'm telling you, you're gonna love me, and I'm gonna put it in your head for you to understand what I'm talking about. Ndị ala. That thing a na-eme Ebuka Obi, it is bad It and is it bad. Is wrong. They don't want us to say it. Maka ndị na-akọcha mmadụ, ịkpa ha aka, fama dị nwunye. You see? They can't take what they Why are am I giving up out. This morning is because of the viral video going on. Asịsa ị nwere these days ada akpọzi aha. Mana m akpọ ha aha ama onye a na-ekwu. And they use innuendos. And we know who they are talking about. Ada akpọzi aha because onwe onye chọrọ ka esu ya. Exactly. Thanks to Ka m gwa unu, Zion. Ndị Amerịka ada achịkwa o. The many the messages I've been getting since yesterday from many American Zionites. Gee ntị. Ha sị, "Mother Mario, na enwere fada a ga-esu to court Na-ege ntị. Both in Nigeria and in America. Na-ege ntị. Mother Mario, what do you say?" Na-ege I've ntị. Been calming them down. Si ha chere n'ọkwa n'okwu onye ụkọchukwu ka a na-ekwu ihe a. You see, ọ chọrọ ịmakwanụ, ọ chọrọ irespect onwe na-abụ ike. Let me say this. In this video, a na-ekwu okwu ya, mmadụ epost ya na page m because adị m epost ụdịrị ife anwa. Mana ije iche ịchọ ngwa gị ebe ị ga-eje wee fụ ya wee nụ. Video onye ụkọchukwu mere. Ife ọ na-abụsịsị n'ọnụ fada, not ụkọchukwu, fada. Ofu okwu ka m chọrọ ipick n'ihe okwu. Fada Nwebe. Fada si, Na-ege ntị. Hey, Chineke God. Okwu okwukwu. Fada si na Ebuka Obi na-eweresi destiny ndị otu anyị nọ Nọ n'Amerika. n'Amerika. Ya Zionites nọ n'Amerika. Ọ Etemule. na-eweresi destiny ụmụ ha. Etemule a na-ekwu ha nchọ ọwụla okwu maka na ekpere Ebuka Obi asị. Ịma na mgbe ụfọdụ ihe m na-eji alaikikwana ịkpọ aha mgbe ụfọdụ wụ ka a hapụzi ịga na-egeneralize things. Otu a kịta ọ na-agba mbọ ịhụ na ọ dọtara ndị fada n'ime okwu ya, ka ọ bụrụ na Ebuka Obi na ndị fada na-anọ. Ịghọtaghị ife ahụ m kwuru? They are trying to seek allies. They are trying to seek allies. That is why you see them trying to upset the fathers, trying to upset the sisters, trying to ịdọghasị ndị nọ na medical profession ka afọ na-erecruit ha ncha niile, ka ha ncha niile wee react to Evangelist Ebuka Obi. Mana ha amaozi na in today's social media, people nwere information at their disposal. Let us listen to this reverend sister making sense. They are so much interested in ife a na-ekwu maka these fathers, but they are not interested in ife a na-ekwu maka Evangelist Ebuka Obi. Na Chineke ya akpọ unu niile ọkụ, ma ndị yi akwa ọcha, ma ndị yi akwa gụnụ ezu na ya akwanyere onwe ugwu. Chineke ya akpọ gị ọkụ ifu ka o si adụ mgbaala. Ọ na-akparị ndị fada, which ụmụnne m ndị fada, unu ma na-asị. Asị ọcha, asị ọcha. Unu ma na-asị. Asị Ife ọcha. ahụ ọ na-achọ ọdọta onye, ọdọta onye, ka ọ bụrụ na Ebuka Obi na-akparị ndị ụkọchukwu, ọ bụrụ eziokwu. Okwu asị. Ebuka Obi loverụ ndị ụkọchukwu. So much. He respects them. So much. He honored them. So much. And that's why he has ị bịaruo na ministry ya, enwego ndị fada ji aka ha gwa m, ọ fụrụ a ga-asonye fada, ọ ga-enye gị attention. He's so nice to them, ma ndị sister. You see. He's not abusing sisters, and I'll prove it wrong. You see, na-ege ntị. Ka ndị mmadụ kụdebekwa na asịrị. Asịrị ọcha ekwuru na fada na-akụ asị. When you hate somebody, Ọdụ ma ama ife mma ife m na-ekwu. stop going near that person. Avoid that person. Chochie It's just ntị. like my haters. Run They will away. still come to my under my comment to insult me. Aka ọghọ na-ekokwara Ị ha like ugboro m, mkpọtụ. yet ị na-efollow m, yet ị bi ebe a, you will open Bumper to fake bumper. account, I will block you. Open another fake account, I will block you. I will continue. All you do is to create fake account to be coming to insult Insult me. yourself. Nwụọ gị ibebe akwa ezugo nwere ajọ ọnụ. When you don't love somebody, block the person. That's why there's a block button where you can use to block. But no, that devil in you will still bring you out to the person's page to insult yourself. Na-esi ọnwụ ka gịnị ka nkapụ. But that amount of insult affects people like us. Ebekwa. The amount of the way you try to disgrace and do your own thing na-emove anyị, maka anyị dị ka ndị esigoro n'ọkụ. Ebekwanụ obi agụ. Yes. So what I'm saying is that Tipa bụ aja. some people, some Zionists in America, they have been calling me since yesterday. Mother Mary, ọ na-efu ha onye ụkọchukwu unu kwuru na n'ihe niile ọ na-ekwu bụ about Evangelist about Ebuka Obi. Ebuka Obi. Na nke gbawara ha isi na ọ ga-abịa proveuo ya n'ụlọ ikpe, na nke gbawara ha isi bụ na ọ si na Ebuka na-anara ụmụ ha, na-anara ụmụ ha destiny ha, na ọha hụọ ka ụmụ ha dị. Imagine the bitterness, level of anger. Nwanne m nwoke a na-akpọ Fada Nwebe Joy, amara m onye Igbo, afụbeghị m gị mbụ, mana echetara mbọsị anyị mere ihe Oga Callistus, I greet you, sir. The whole US America came. You see. I understood that you were here Hypocrites. that day. Hypocrites. The person na-agwa m maka gị si na ọ karịrị ịkpọtanụ gị, that will be happy to receive you. Father, ọ bụrụ na ị bịara America, Ereceive gị, ndị na-alalụbu na befa ekwere anabata gị because of Ebuka Obi. Ị kara ịkpọ n'anyị nnụ. Yes, anyị ga-eprovide gị a place. Onweghị ife Ma o ji ndị unu fada eme. juru ebe a, ma ndị sista, anyị ga-enyere gị aka. O nweghị ife o ji unu nwa ndị sisters na ndị fada eme. Ife ọ chọrọ uwu ka o jee n'ụlọ ndị ya ebupụta ego, ndị ahụ o firi ụnọ ha na-ebi Evangelist Ebuka Obi ego befa ka ọ chọrọ ije nọ, because nọ na-enyo anya na pocket ha, na-achọ ụmụ nwaanyị ndị agha eyi bra ka o wee nyụọ ala ha. So kedu ife ọ na-abịarụ? Ọ na ọ ma ebe ndị sisters na ndị fada nọ, ịghọtago? Ọ chọrọ ide epiogharị n'ụlọ ndị mmadụ ka ọ mara na ọ nọcha pụba na ya alụkwuchi ya ego, ọ ka ọ mara na ọ ya enyo ndị akpa ala ha ya ayọpụ ka o nyoo ala ha. Kedu ife ọ na-abịa achọrọ ụnụ? Ọ na ọ maghị ife ọ na-eme? Ọ ma ife ọ na-eme. Let us continue. Fada na-enyo ala ụmụ nwaanyị. Ọ bụrụ enough reason gị pụta na-ekwu ihe ndị ị na-ekwu na social media. Fada Fada, na-enyo ala. Eji m Chineke ayọ gị, fada, nwebe joy. Ọnwekwa m ihe Ebuka mere gị o. Too much. Achọrọ m ige reasons ha na-enye. Which reason? Ọ bụrụ na iwu na ịbịa Amerịka na ị ga-ehi na nke layman ma ọ na nke lewu. You see? Ọ bụrụ iwu. The sister is helping us. You keep calling Evangelist Ebuka Obi a layman, and then with so many other laymen. Layman enwere ka m hapụ ikwu layman ma tabi ile, mana ịbịa Amerịka, ị hapụ ije na nke ndị ordained fathers and ordained reverend sisters, ị chọwa na nke ndị layman and lay ụmụ nwaanyị ịya ịya ala ahụ na nke ha, ka iwe ma na o nwere onye ya amapụta wee ka ala ya yọpụ ka inyo ọ nwere ncha ahụ. Ife ahụ a na-ekwu, fada na-enyo ala. Ị bịa na parish ma ọ na convent, Ọ ya bịa achọọlụ gị room. Nwee ife o ji ebe ahụ eme. Ọ bụ ife ọ na-achọ. Ya na Ebuka Obi na-azọ members. Ọ bụrụ iwu na ị alalụ na nke onye echiri echichi. Layman. Unu O si na echiri Ebuka echichi. Layman. That's why ọ dịrọ worthy. Ka ezi ka isi wee chọkwa n'ihi na nke onye echighị echichi? You see, same question I'm asking. Ndị ahụ echighị echichi ka ị chọkwa ka ha nyere gị aka. Ka o wee nyụọ ala na pant. Let me tell you people, mama gị ma ọ papa gị, imagine ntị nụ onye na-akparị ya. Chacha, agwago nke onye. Anybody that has helped you seriously, enwere m ndị m na-azụ. Daalụ. Okay, ndị congregation m na-azụ, You see? mana university, You see? mana secondary school, mana primary school, anyị nwee ndị enye scholarship. If you talk about me, They will come after you. ha ga-eme gị ihe ọbụla ha nwere ike ime gị. Exactly, I keep saying it. Enwere m ndị isi. See? Enwere m orphans. See? Yesterday, ndị otu m ejunyere m ha, ha gara Oji River ka ga leta ndị isi, nye ha ihe niile m chọrọ inye ha. Ndị isi a, imekata kpọ m afa, Ha eri elu. ha ga-ewere Chukwu, mmụọ nsọ, thunder nke eluigwe nwa gị. Rie elu ka ji. Because na ha fụrụ m n'anya, ha ma ihe m Yes. na-emere. I keep telling them, they don't understand. So mgbe ọbụla ị na-akpọ na-ekwutọ onye mmadụ fụrụ n'anya, ihe ị hụrụ iwere. Iwele asị na akwụrụ anyị ụgwọ. Fada, ị nwekwara ndị otu. Mana ha enweghị ego eji akwụ Your mmadụ. followers, anybody tụpụrụ gị ọnụ, ha ga-akparị onye ahụ. Mmadụ 600 and down na Onwe onye followers ya na na-akparị mmadụ. Ha ka nkụ. Unu kwụsị ịga na-asị na followers Ebuka ha wụ bully ya, ha wụ nka ha. Followers unu na-eme the same thing. They Even do my the followers worst. Ha na-eme talk worst. to me here na they will insult you. Ndị ala. Even when we tell them don't, they're still fighting. Na-ege ntị. You have no control over it. From a reverend sister, a mother. So ife m na-ekwukwa bụ, Nnebata o. biko, onye ma fada nwebe joy. This is an appeal. I'm Ama. not here to blackmail anybody. Ojekwa nke ya ebe. Onye ma fada nwebe joy, gwa ya ya delete video ahụ. Ọ ekwekwanụ ntị ike. Video Ntị ahụ ọkpọ. ebe ọ si na Ebuka na-anara ndị ya akalaka ụmụ ndị bi na America, because they're going to sue him. Ha Onye ga-agba kwe ya akwụkwọ na court ntị ike. and ọ ga-alapụ ya. Ijiji ntị ike. And anyị achọọ ya. Fada isi ike. Mana Naijiria, fada ibe gị na-ekwu na-eme onye without ịkpọ aha nke gị na-akpọ afa. That means o nwere ife anyị eme gị. Nwee ife anyị eme. Ya akwa Amerịka o. Fada isi ọkpụkpụ. Unless ị chọzi ịbata obodo ọzọ. Fada na-enyo Nkwe ala ka esi eme na-enyo. ife ebe a. Unu kparịchaa Ebuka, onye na-enyere ndị mmadụ aka. Millions You of people. expect people to keep you quiet. Anyị emechizi ọnụ. It doesn't work like that in Ọ this generation. Ọnụ na-amazi ihe generation Ka ọ ya. ghara ịwụ na apụl Mgbe anyị anyị ụgwọ. toro, anyị toro n'egwu nke Chukwu. You dare not touch God's anointed in any way. But ọ dịrị ọzọ otu ahụ. Including Ebuka is also God's Ka anyị anointed. kparịtebe n'onwe anyị, ka anyị kwenyere n'onwe anyị ugwu, so that ndị na-eso anyị, let's preach, let's practice what we preach. Isi ọkpụkpụ kwọchasịta n'isi ya ebe a. We preach forgiveness. We preach against hate. We preach against jealousy. Jee paakị na ka nwere ntutu ebe a na nke nye nwa tichasịtara etichasịta, kwọchasịta akwọchasị ya duto n'abalị, were isi na-akụpụsị na wall. Ọ na-achọ ife ọ ya eji wee kọta Evangelist Ebuka Obi na Chiwutufo isi ebe a kwọchasịta na egedege ihu, si ebe a baa n'etiti isi, ntutu ekeke ọkara ebe isi iwu, isi ọkpụkpụ bụrụ wahala mmadụ n'isi wanyị na nke ihu na-adọkasị pant. Fada na-enyo ala na ike. We preach Ka m fụkwa onye ya asị m akpa isi na fada, ka mma na fada ụlọ bụ basket n'ọnụ nke na ọ ya kwanyere onwe ya ugwu ugwu mechie ọnụ oche nọọsụ ya ma ekwu ekwumekwu. Ọ na-ekwu ekwumekwu, ya na-ekwu nke anyị ọnụ ahụ ejebe ọnụ gbara aka. Sister gwago ya na onwe people love Evangelist Ebuka Obi, millions of people ọ na impact on their lives, and everybody with such kind of followers is not because na nyanwa nwere nke in millions. Ha na-atụrụ ọnụzi numbers unu nwere ịpụta, ị na-anyaghasị ọnụ na-akọ ife a ka ntutu niile dị n'isi gwụ, ka ị bụrụ isi okpo ọ bịa ọbaba akpọrọ gị ya. Fada na-enyo ala. Against any kind of hatred, retaliation, kamegwara, iwe, anger. This is the things we preach to our people. How come we are not practicing it? Tell them. Tell them. And the question I continue to ask, why is it that it is our Igbo priests and sisters Kebuka when ndị nwere problem? Before ọ gawa ebe a m na-ekwu, because ajụgo m ndị Katọlik ajụjụ ugboro one n'ala Igbo before ọ gawa ebe a, esi na Evangelist Ebuka Obi wee video pụtara, ọ na-akọ akụkọ ike ụmụ nwaanyị, na-akọ akụkọ ụmụ nwaanyị jikwụsị, ụmụ nwaanyị jikwụsị and nọọsụ nọ virgin. Ngụnwa pụtakwa kọba akụkọ ala. Ee, kọba akụkọ ala. Ọ wụ flavor ha na-akọ ka ọ ghọrọ anyị ntụ ala si wee gbakepụ. Ee, kedu ife ị na-achọ n'obi nwaanyị? Kụ na nwaanyị na-ekwu okwu ya, denye ya anya n'ihu, ị na-ene mbala obi ya anya ọnya ahụ na ka eke isi wee marụ na oyi ha akpaala, ka eke isi wee marụ ịma ala dụ na bra, mara nke adụghọ na bra a na-ekwu ha nchọ n'okwu. Mana isi na ọ pụta, ọ na-akọ akụkọ nwee ka o si wee dụ vulgar words. You are now using more vulgar words than nke ọ na-use, because ị kọwara anyị ala ọfụma, kọwara anyị ife dị n'ala, Department of Alalogy. With Ebuka Obi. I want to know why. And there are people who are not working in the diocese where he is operating. You see, ọ nọ Lagos. I've not seen Owerri diocesan priest now, Archdiocesan priest attacking him. I've not seen Lagos Archdiocesan priest Ọ nọ attacking Lagos him. ha nọ East. But people outside these two places, why? I want to know. Ekwuzie na unu na-ewe anya ọkụ I'm confused. I want to na ọ na-abịa East na asị na-asị ka ebe concern unu na Lagos na nọ na Lagos. I want to know. Na What Diocese of is Lagos. going on? Ndị Igbo, kedu ife na-emenụ? Jụọ ha, ha zaa. Ama m na nkwụcha nka nche aka ghọrọ mgbọ. Ịdị equal to the task. We are here for A you. ga-ebutukwa m We are here for you. n'iru akwụkwọ as usual. Ha ga-eji m kwuo okwu Chukwu, ha ga-eji m mee anything. Fada Mana Nwala. mma na-ekwu until mbọsị m nwụrụ. Fada Nwala. So now, o nwere ife m chọrọ ịkọwa here. I appreciate ụfọdụ n'ime unu ndị ụkọchukwu anyị fụrụ anyị bụ ndị sista n'anya, ma ndị a na-akpọ fake, ma ndị na-akwa akwa yuru na-awụghọ ndị ezigbo ya. No problem, we appreciate it. But ịhụ na ihe a na-ekwugharị na Ebuka Obi na-eme abuse ndị sista is a lie. He How? has not abused any Where and sister. how? If you people are really ready to help us, the nurse, I will tell you people, areas we need help, and you people need to help You us see? Because we are suffering in those areas. Ana ọ na-agafusi okwu. Yes. Oh, and one of our sisters now, a good friend, she's on Facebook. She writes it. Nobody's helping her. She was abused now by her HOD in the university in Abuja. Na-ege ntị. Unu need ịpụta ka unu jee lụọ ọrụ Anyị ya. ha She apụta. Needs money to sue this lecturer. Ha ya pụta ntakwa na-ebe. I saw she this lecturer didn't know that sister was videoing and recording. Sister sent everything to me, and we're going to take action about it. How dare you, as a lay lecturer, abuse a reverend sister, trying to touch sister? Aka odile. Ọ bụrụ Ma na amara na ihe ndị a na-eme, nọ sister nke jebelu ka ekwuo ya ọtụ ka ha ma akụkọ nke ahụ ka ha bịara ịkọ. A na-edefend na Ebuka Obi si na a sister walked into his office wee kwuo nka. Ya ka nsogbu ahụ Ọ nke ọ chọrọ ikwu. ọ asị ka ọ na-atụ ị nọ ebe ahụ. Ị nọghị. Ọ bụrụ na sister nwee ike bring onwe ya so down to the extent of ịba n'office Ebuka Ka ekwuo ya aka ọkụ. Ati ha, if Ebuka say it out, what is evil about it is to Ekwuo ọnụ. Create awareness so that people don't continue in that kind of Okwuo ọnụ na sister iji akwa ya kpuchisicha akwa ya kechi ala na ife a na kpukwu brother olu ka brother ha ya aka, brother wee kwupụta, brother wee kwupụta, ha nọrọ kechisia ntị. Mana sister nke lecturer approach ziko ka ọ kakwasị ya, sister na-eti mkpu n'oke onu si mba, biko bịanụ nyere m aka na achọghị m ime ihe a. Ha ncha niile gbuchisia ntị, ha were ife kechisịa ntị fa, esi na ọha arụrụ ana ka ọgwụ. Esi na ọha arụrụ ana rada anọrọ na-achọ onye dịrị oge echi na ọ na-achọ onye onye dịrị ndị ọzọ a bịara ikpe ikpe ala na ọtụ ebe ndị sister nọ. Nonsense. Sakebụ. Truth is bitter. Okay? When you Very tell bitter. People the truth, of course, the language I hear always is "madam." They will call me "madam." "Madam, go and marry." "Madam, go and do this." "Madam, go and mind your business." Exactly. "You're a I'm fake about nun." na-agwa "You're a anyị niile. Fake sister." "Where is your local ordinary? Where is your superior? Where is your ta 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 ta?" Ịkaracha, truth remains the truth. Amara eziokwu. O nwere ihe unu ya eme kịta karị ndị unu megoro eme. Ụzọ ụfọdụ nwe ebe ka a na-eme o nke ha na-eme ya ahụ ike. Let me tell you, those of you fighting Ebuka na sisters, Oscar sister nka, are you aware that a reverend sister in the person of Kedafiano, Cheta afe, cheta afe, icheta hafe gawa n'iru na anyị na anyị ma niile ekwu eziokwu. There's a sister, a na-akpọ Sister Chizzy. She's on Facebook, she's on TikTok. She lives in Scotland, UK. I saw her on Facebook writing na Ebuka Obi bụ bingo. Imagine. This was even before Ebuka made statement o mere about his Imagine. Sister. A reverend sister o. What are you saying, Father? To a reverend sister echiri echi, Imagine. Ịpụta na Facebook si na Ebuka Obi bụ bingo. Father na sister na-akọ ọnụ Do you na-akụ know? asịrị. I continue to say, do you know what? I don't support people. I cannot support sister because not my fellow sister. And therefore, when your fellow priest do something wrong, Father, I need you to come out and condemn it. That this thing is wrong. Ma nọ nke wụ eziokwu nụ ị na-ekwu ife a. We cannot be defending evil because Mo you nka. Were trying to protect. Emi. Protect what? Emi, I cannot nsekpụọ m ụgwọ. When I confronted sister, I said, "Sister, how can you come to the social media and be calling Ebuka na-eto bingo?" onwe ya ule o. Do you know what bingo means? Bingo mean nkịta. Nkịta. Ịma ihe Efulefu nkịta sister. Pụtara? Efulefu sister. Akọwago m ihe before. Onye na-achụgharị, ịma nkịta na-achụgharị n'oke nwunye nkịta. Onye na-achụgharị, Ebuka ọ chụtụla gị before. Efulefu sister. Ime onye ọwụ ifunugo ya. Ekwu okwu ndị ala amapụta ilu ebe ahụ na-asị ya right on. Just to make followers on Facebook or or to do what? If you don't, when I told the sister, she started blackmailing me, joining, going to groups and blackmailing me, sponsoring blackmail on me. You see? Bad people. So what are you people even talking about? Nothing. When I talk, Nothing. or they sister marry or they're against fellow sisters. Yeah, no, we have that. That's why I posted the other day. Many sisters that are in support of Ebuka and what I'm doing too. That Sister Chizzy, if care is not taken, ọnya onye jekwuru Evangelist Ebuka Obi ka o yisia ya akpa ala, yisia ya ife oyi n'ime, tigwosia ya, inyo oyi ọfụma, iwere anya ime mmụọ wee nyoo oye. All that sister si n'azụ jekwa Evangelist Ebuka Obi ka ọ pịkwasị ya. Ọ na-ekata nwoke ebe ọ na-edrip n'aha mmanụ do fresh, afọ ọnụ ya well organized, nwoke do full of life. Ịghọtago? O jekwuye ka o tikwasịa ya. Evangelist Ebuka Obi dọjia ya. Ụdị onye ahụ nwere ike ọgbaje na social media ka o jekọtawa Evangelist Ebuka Obi. Sister na-akụ asịrị, sister na fada na-akụ asịrị, ka m fukwa onye ya abịa sị m, "Eh, na fada, na fada, akụzina fada, akụzina fada." Hear it from a reverend sister. Ndị ala. I remember the first sister that came to the social media to abuse fellow sisters. You people didn't see any bad in it. I And before I agaba ebe anyị na-aga, echenjigo m afa Fada Nwebe today to Fada Nwala. From today henceforth, if you want to address him, address him as Fada Nwala. Si na na-ezugosiri nọ Fada Nwala ka ọ wọ ntị n'oje pull that video ebe ọ kọọla ya akụkọ maka Brazil na ala. O pull that video. Fada Nwala ka afọ ewu from today henceforth. Let us continue. Fada Nwala. Had a priest saying a sister bịara ịdụ ndị sister ibe ya ọdụ. Fada, otu ahụ ka ndị fada si adụ ndị fada ibe ha ọdụ na social media. Jụọ ha. That sisters went to 100 days, end of 100 days n'ọkpala. A sister nwegokwara problem nke mgbe o nwere, which I know how she solved it, which I was part of when she solved it, and I know lay people ọ kọsakwara mgbe ahụ ka ndị otu ya nwere family problems gara na nke Ebuka. Inwe the guts ịpụta na social media to condemn them, and if somebody is standing on social media to tell me that she is right, she's Elijah Enugu and Jesus Christ Enugu say na some of those sisters fake one, na ha ncha niile fake, na ha just yiri akwa sisters. Thank God na a reverend sister here is confirming that na a particular sister bịarụ during the time of 100 days, not a real reverend sister ka ọwụ. Thank God na ọ na-ege ntị, ọ na wash. Ịghọtago? Fada Nwala na ndị otu ya. Advising her fellow sisters on social media in that way. Ọ na-eto onwe ha And you iwe. People are defending evil Mmụ nke a. because you don't like Ebuka, because Munga. It's about Ebuka. Only one response ka Ebuka nyere, ọ na-afịọta ebe niile. Okwubu okwu ekwuo. One or two response. Otu mkpụrụ. Ihe niile a na-eme, if Ebuka should respond, They are gone. Unu ama na ihe ga-emebi. Nke ha But I'm agwụgo. Begging him, do not respond. Karịa ha agwụgo. Unu eme ga-respond kwa gị o. Karịa If ha you talk agwụgo. About me in a way I don't like, I will respond to you. Even though I'm begging Ebuka, do not respond. He don't need to. Let his sons and daughters respond for him. Like we are doing. Ma mụ ama jideli nkwo o. Ịpụta na social media kpalia m, that is, m ga-emegwara gị. Unless it dị faceless. O nwere ife m eme, m hapụzieri ya Chukwu. Ma ndị dị faceless, anyị na-awụ ha ya n'ahụ. You go collect whether you have face or not. Ikwugide kwugide, tomorrow law take its course. Isi na-eji wee kpọpụ gị court, isi na-eji wee ọkwa ndị ụka anụ. Bịa Kelechi mmadụ bụ ugo achọọ ka mụ na ahụ Kelechi mmadụ bụ ugo achọọ ka mụ na ahụ nwee problem. Ịghọtago? Achọọ ka mụ na ahụ tinye ọkpa n'ofu trouser. Agwara m gị na ọfada nwaala nwee ebe ihe na-akpọ aghọtaozi m. Anyị baptize gị oye Fada Nwala. From today henceforth, Na-akpọzi die Fada Nwala. That's all. Yoba on your behalf. Ọ bụ na ka anyị mee ya ka esi eme ya n'obodo a. Ị ma like ya, ọkwa Ebuka Obi ka unu ya eme accuse na ọ ya si anyị mee. You see? Just like nke a na-ewi kịta. Ọkwa ofu ofu alhaji ka anyị na-achụrụ ego. Ajụgo m ajụjụ ugboro ole faza Kedu m ihe ya. a na-ese? Kedu ihe a na-adọ? Ọ followers ka a na-adọ ife a. Nya. Okay, kịta this week, this weekend, this week, yeah, Thursday abịa or Wednesday ka ọ na-ebido. Father Ebemoso is coming to New York. So I encourage you to go. He's a true man of God. Father Emmanuel Obimma, known as Ebemoso. Very wonderful father. Father Nwebejoy jere ikonye. Ike ekonyere nwanne m nwoke. Rapụ ya na osohụ n'ife. Ha na-achọ ka e recruit. I went all the way to Uke to go and see Besumudu, one of Uke, and the ebe Fada Ebemoso na-eme ministry. I went there. I posted the video here to go and see the wonderful place where he's operating na n'Uke. The other go and the Besumudu, one of Uke. The other go. I went there to go and see ruo ebe ahụ wee fụ wonderful things the man na-eme. O nwero time. O nwero time. O focus n'ife ọ na-eme. On the old cargos isi nkwọcha jụrụ na ha ya anakpu. Ịghọtago? Ha jụrụ na ha ya anakpu. Abịa ịkọrọ m asịrị oge echi na-akọrọ m maka ala na ike. Nya ife m bịara ige na Facebook. Anụwa. Oso ha agbasaga. Ọwụ ya, He loves Ebuka. o nwere time. And o nwere onye na-akparị ya, ọ na-erespect onwe ya. I've said it Anyị before. na-akwado ọbịbịa ya. I Mụ na am sister. always ready to help Bịanụ ka m jụọ na ajụjụ o. Mụ na sister kpadoro nkata. How come no almost ife niile m na-ekwu ka sister na-ekwu? Jụgo onwe ya ajụjụ ahụ. Jụọ onwe ya ajụjụ ahụ, saa ya n'ime onwe gị. Anybody that touch life. He's coming to New York this week. So if you're in New York, go. I will post it, the flyer. And from there, he's coming to Houston, Texas next week. So if you're around Texas, come and meet Ebemoso life. Father Webejoy, if you want to come and do your own evangelism or ministry, tell me. I will help you. I will help you. Ofu nne ahụ enuru jee na nke Zion, enunu bịa na nke Ebemoso, anyị enurukwa bịa na nke gị. Onye ara si ya mee na ha nna n'ihu, si mekwa ya n'azụ because ọ maghị ebe onye nzọpụta ga-esi abịa. Ofu alhaji ka a na-achụrụ efi. It doesn't matter. It doesn't matter. So you cannot win souls by condemning another. And we have right to go to enter any shop we want to buy something and buy something. As far as ihe anyị chọrọ ịzụ adịghị illegal. We have right to enter any shop and shop. So what's your problem? You don't know what people are going through. Honestly, when they talk about these people are looking for miracle, looking for miracle, maybe you're not privileged to hear the pains of people. Maybe some of you are still out looking for money. Yes. When people share their pains, some are sick. A lot of people are going through kidney problems. Ya gee You will ntị. Not know that they're going through Don't dialysis. know. You will not know that they are looking for replacement of kidney. All their hope in God. They don't Is it have how hope. I look for miracle? Looking Why for would they miracle. go to look for miracle? Mana everyday ị nọ na Facebook ekpe ekpere. Ọ bụ dibịa ka ị chọrọ ka ha Hour gaa. of grace, hour of nka. You want them to go to native doctor? So who nwere power? All you do is to sit down and start watching Ebuka's program in order to find fault. The able fault. If God should mark our guilt, who will survive? Nobody. Many of these people you see are going through sicknesses like cancer. Daalụ. Always somebody meeting, but only two different kinds of cancer. Onye kwu na mmadụ You will not anọghị. Know. Ọ na-akpọ onwe ya na-agakwa ọrụ obodo a. If you don't go to work, ịmakwụ ya bill. Yes. Mana ụmụnne anyị n'obodo oyibo na-edeceive ha. There kind of sicknesses. Now you go to government Don't to take know. care. Onye ahụ akwụ tax. Ị ma na o nwere ụfọdụ ụmụ nwaanyị di ha bunyere HIV, A lot of them. ma ụfọdụ ụmụ nwoke nwunye ha bunyere HIV, and they Ụfọdụ. Want to get healing, and you're Ụfọdụ. Stopping them. You are stopping them. Why are you stopping them? Our God is so powerless that we Ihe can't arụ go to him ọrịa for our naanị gị. needs. Eh? Ka ihe na-ewe gị? A father that cannot do anything for you. You want That to one, a control father. an adult to what an adult what you want an adult to do. Jụọnụ m nụ. Jụọnụ m. There are a lot of people na-achọ nwa na be di, a na-akọ ha ọnụ nwa. O nwere ndị mụrụ amụ nke ha mụrụ eji ha ahụ. All medicals has failed them. Their hope is now on God. Ha na-agbagharị kedu ihe a ya eme. A na-akọ story. Share You this want to video. Take their position. Share this video. Careful when they are going to Zion, when they are running for miracle. Do you want to take that position? Ka ịghọta what people are going through. Gee ntị. Listen. In fact, ihe some of you megoro m dị enough mụ ịgbagharị from one ministry to the other. You see? Unu adago m ọkụ because na m na-ekwu eziokwu. See? Unu ya ntinye aka m n'ili, unu ewepụ m aka na nri ahụ. Ọ gwọsọ. Ihe fọrọ unu, ihe fọrọ unu, ama m ihe fọrọ. Ọkwa ifuru ya, ee, mana ọ Fada Nwala, ịghọtago? Mana Fada Nwala pụta na-ekwu ọdụka ya sị na ọnya ọnya ka m ji wee sịgụ nọ Lamentation chapter 1 verse 1. Anaghị aghafusi okwu, anaghị aghafusi okwu. Jealousy, full of envy and victory, bitterness all written all over his face, ịghọtago? Written all over his face. Ịfụta n'ebe Sister Mario pụtara na-etiri gị mkpu, na-ebere gị akwa, but those people na-adakwa ya ọkụ nke because not standing with the truth. Eh, mana Fada Nwala pụta na-ebe akwa, ọtụka ya asị asị ifu na ọsọsọ nyanwa na nyanwa na-achọkwa okwu o. Eh? Unu mana Chineke ekweghị unu. Chineke m karịrị unu. Onye kwenu for where? So o nwere ihe people na-aga through. We are enemies of ourselves, ndị Igbo. Na Nigeria nke taa, we are surviving Enwebụ by onye mere m ihe ọjọọ n'ụwa kemgbe m ji. This is my 18 years in America. I'm not talking of mgbe m biri UK. O nwebeghị onye m mere nke onye ọcha emebeghị m ihe ọjọọ. Onye Igbo, onye Yoruba, onye Hausa. Hausa emebeghị m ihe ọjọọ. Onye Igbo ndị ọjọọ, ndị obi ụfụ. And onye Igbo, that's Igbo gogo. Why do we hate ourselves? The question I'm asking, I'm asking. So ndị m na-achị achịtara kịta awụ you, the priest that say they love Ebuka Obi. You need to speak. You need to talk to your brother priest too, since you all did theology. When you talk to your fellow priest, it will not be insult. Anyị agụghị elu. But when I talk, you will see people who will challenge me. "Who are you to talk to a priest?" Even in my old age. Even in your old age. Even after 25 years as a sister, As a sister. when I talk, anybody can still see it as an insult, Oh. even when I'm advising my Chukwu fellow ka ha wụ brother. ha wụ God Almighty, Alpha and Omega. At my age, you know how old I am. Don't mind my pretty face. Don't mind how I look. You know how old I am. If now clock on them 25 years as a sister, check is there for an ending. But yet, when I try to advise my fellow sisters or priests, somebody will be like, look at me and feel it's an insult. I cannot insult a priest of God. I cannot even insult a fellow sister. But I live to tell you people the truth, no Eziokwu. Matter what you do to me. Eziokwu. Yes. Only the truth can set us free. Ma Fada Nwala kpọọ Only ya. The truth can set us free. Elijah Enugwu kpọọ ya, abịa gee ntị na sister. Ebido 100 days fasting. I joined them. I'm part of it. You see? 100 days. Ka imebi ihe na You see, Elijah Enugu and Jesus Christ of Enugu gwara na all those reverend fathers wu ndị jos jee yiri akwa sister na ha bụrụ sister. I want him to come and prove to us na Mother Mario is not an ordained reverend sister. Eh? I want him to come and prove it. When you will be operating under high frequency of hatred and jealousy, ya ama mgbe ya ada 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 okwu, because you are speaking from your emotion and not from your brain. Ekwuo ya ọdụka ya sị na mmadụ na-ekwu ọnụ. Fada awụ Chukwu, Fada awụ Angel Michael and Angel Gabriel. Even Angel Michael and Angel Gabriel, onye nwaanyị si ehe ozi bịa, ajụrụ ha ajụjụ. Even Jesus Christ, mgbe ọ bịa n'ụwa, ajụrụ ya ajụjụ ma mechaa ya nye n'aka Pontius Pilate, akpa ya ikpe, kwuwe ya n'obe. Ọ bụrụ ngụ nwa fada ka ya agwa okwu. Alpha and Omega, fire on. Gbawa ọsọ eluigwe. Ebe m nsọ nke ya nọkwa 90 days praying and fasting. Ajoinikwara m. Mmesịa m bidokwa. Fada webe join nwe nke. Evangelist Ebuka Obi, 100 days. Fada Ebube Nsọ, 90 days. Nyanwa Fada Nwebe declare ọkwa 6 days ka ọgụnụ of whatever nke ha enweghị ife ọwụ. Ọ Evangelist Ebuka Obi wụ onye ha chịkọta aja chịkọwi nwata kpakara ibe ya na nkwasị na ọkpara ya n'ajọ ọfịa. Let us regade. Iweta mma joinikwa ihe a na-agbawa ọsọ eluigwe. Ọsọ I don't want to eluigwe. miss this heaven. Yes. N'Enugwu, ụmụ m nọ n'Enugwu na-aga nke Mbaka, nke Fada Mbaka. M na-asị ha jee o nwekwa nke a na-eme eso. Ama one boy ya wogo ọ bịa na nke m, m enyeriri ya ego ọ eji wee jee nke Fada Mbaka n'Enugwu. Enyere nye ego a as far back as even 2011, 2012, up till today. Mmechakwa travel batakwa, ọ marakwa na nne ọ bịa akwa ọgwa m na ọ ejekwa adoration, enye nye ego. Ee, ọkwara ose eluigwe ka a na-agba ọkwa ofe ala ji ka a na-achịrị efi a na-emekasị. Nchọsi fejene mana m na-emeghe encourage. Gaba. Go ugwu dị nsọ fa na-eje. Anywhere I can encourage my sisters to know God more, I will, as long as it doesn't interfere with the community activity. As long as it doesn't affect our spirituality, our call as a nun. Fa mebie na enigwe ka a na-eje. Ose Enigwe ka a na-achọ. We wanna touch lives. And as my congregation's apostolate is evangelization, touching souls. How do we touch souls? Only the truth can set you free. Share this video. Stop this bitterness. Kwụsịnụ ya imebebi. My beloved Zion, Zion, I don't want to call Zion priest before ọ bụrụkwa nke a eji wee tụbi m ọnụ. I mean, our priests that love Ebuka Obi, I need you to get up. Many of them o. I need you to arise Many and of them. speak. Even sisters, many ha ka I'm not saying you should speak like Mother Mario. Everybody will not have my kind of gift. Alex, daalụ. Who doesn't Men, fear anybody. I respect people, but I don't fear anybody. Many of those reverend fathers anyị ekwu okwu and sisters anyị ekwu ekwu okwu, ịghọtago, ka ha ghara ịba problem with the church, ha emechizi ọnụ n'ọrụ, which is not a problem. Mana millions and thousands of them love Evangelist Ebuka Obi, even sisters. One, two, three people nwere selfish interest apụta na-achọ ka ha kpụkọsie okwu niile ka o wee dịka a na-ekwu okwu. I've lost even some close friends because of my boldness of speaking out on social Imagine. media. Imagine. They don't want to near me. They don't want to be identified No with me. virgin That's die, okay. Ha enye gị isi. The ones that love me will come closer. Ha enye gị The isi right dị ndị people a will come closer. n'otu mata ya sụọ kpansi. Okay? Ndị ji nsi eme ọjọọ. So I need you to stand out and speak the truth and tell your fellow, this your fellow priest, n'ihe ọ na-eme adịgo too much. The other day ọ gbapụrụ shoe ya, Fellow. kụrụ duo isi nke Ebuka Obi ga-awụkwa virgin mụọ nke a mụọ nke a. Very disgraceful act. Ọ bụrụ na Ebuka si unu na ọ wụ virgin, rapụ nna ya aka. Hapụ ya. Nụ ka ọ bụrụ ife ọ sị na ọ bụ. Is it your business? Ọ lara nwoke, ọ lara Ọ nwanne gị. gbasalụ gị? Eh? Ọ lara ka ọ lara nwanne gị. Na mmadụ pụtara sị gị na ya bụ virgin, what is, if you are not, it's your business. You lost your own, it's your business. Eh? It's not your duty to come and prove anybody whether it's a Daalụ. virgin or not. That's not your job. Fụ mmadụ kpọrọ nkụta, hapụ na enye zaba. Ife na-emebi ihe unu kwesịrị oh my God, a Imagine. na-achụ chaff, a na-achụ chaff. Na-achụ mfe nwe isi. be anyị na Nigeria ekwesịghị itinye anya, ekwesịghị condemn. Ewepụ ha I'm anya. not seeing you people really fighting against ndị ihe ọjọọ niile na-eme be anyị. Ewepụ ha Onye anya. problem on daily for days now. I watch it. They were sending me the link on days. Father kwuo tata Ebuka Obi, tomorrow Ebuka Obi, Ebuka Obi nke a. Unu ọ chọrọ ịkpọgbu ya? Unu ọ chọrọ ka ọ nwụọ? Ọkwa Jụọ nwa ha. mmadụ ka ọ bụ. Jụọ fa. Ebuka ọkwa nwa mmadụ, ejima Jụọ fa. mmadụ. Jụọ fa. Jụọ fa, sister. How do you want the twin to feel like? Jụọ fa. Why these distractions? Are you people not seeing that the devil is acting? Can't we secure the vineyard of the Lord? Alex, my Why number do dị na we my page. allow ihe to separate us? My number nọ na my page. Before you know it, ugbu a, mmadụ na ibi ya akọba ọnụ. Imagine. Servant of God na ibi ya akọba ọnụ Akọba for no ọnụ. just reason. Itinye ọnụ, yes, ama m na any priest tinyere ọnụ, atag ya fake priest. You see? When Father Tony si ka o mee novena for Ebuka Obi, I saw the same sister Chizzy ya ewepụta foto Father Tony, wụpụ ya isi, post ebe a. Imagine. Father wọla fake A sister. father. A I am sister. not go to her page unless o wesisi anụ ya. A sister. And then you can come here to start defending now. Ebuka Obi is insulting sisters. Are you not seeing the ones sisters are insulting him? I'm asking you. Why will a sister in her page be insulting Ebuka Obi? I am O mere asking. gịnị? Arụsị Ke ka udele na baba? Ana m ajụ. Ha saa dị ajụjụ. And you're telling me that Ebuka Obi has to apologize for insulting sisters? For what? What of sisters who are insulting this man, Which this young apology? man? Ọ bụrụ na a na-anụ di, ọ bụrụ na sister nụrụ di, onye dịka Ebuka Obi, ọ ga-anụ ya. Ebuka Obi nụọ ya, ọ ga-akparị di ya. Ọ ya akpali ihe. The church encourage a woman insulting her husband? Thank you, sister. Chukwu gọzie gị. Do the church encourage people insulting in public? Wisdom is profitable to direct. Do we, the Catholic Church, encourage this? Ejiri Ebuka The m iji anya Catholic isi. Church I was born 50 something years ago. No, that's not true. We don't encourage bullying. Nwa We m don't Ebuka. encourage saga. We don't encourage coming to the social media to insult anybody. Father na sister na-akụ asịrị na-agba saga. Ọsọkwa onye ahụ bụrụ onye ohi. They are judging now. Catholic Church is known for forgiveness. They are judging now. Sacrament of reconciliation. Chief judges of the We High are Court. now, we preach, we preach against anger. We preach against public scandal. Ebuka Obi as a layman, o nwee ihe ọ ga-eme, Father, unu agbaghara ya. Unu eletia ya go. Na Unu onwede anụ nke o ekpere ya mere. ekpere. Na onwede anụ nke o mere. You cannot be the main hand that wants to destroy him. You Imagine. cannot be. Imagine. No! Imagine. A na-ekwu ya n'okwu. Unacceptable. Unacceptable. I can't even accept it. And people are not talking. We are talking no. Father Gabriel wanted to talk the other day. They tore him into pieces. Adorie he. Father Simeon wanted to talk. They Adorie tore him he. into pieces. Eche m na ọsọsọ Ha ndị Zion. na-akwuo. Sọsọ ndị Zion nwere ndị agha. May God Father Gabriel and Father Simeon adọriri na Facebook maka na ha bịara ikwu okwu. Ndị agha bụrụ fada ka ha wụ. Ndị ahụ sisters yi akwa fada ka ha wụ. Elijah Enugu na Fada Nwala kwụzi okwu, ndị mmadụ wuo ha ya woto woto. Ibe ichetara anyị na abụmọnụ ya adụrụghụ fọ Chukwu ya akpọghị ọkụ, kpọọ gị ọkụ times 100, ọkpụcha ya ọkụ, ibilitekwa ọzọ, ọkpọkwa ya ọkụ again. Uwe ofeke. Raise men of God, servants of God, priests of God, that we stand strong without fear, without the fear of pains, to evangelize the world, to call a spade a spade. Spade. Please, I want to beg the Zionites, do not allow anybody to distract you. Today At is all. the third day of the 100 days fasting and prayer. The Bible said that the devil is roaring like a hungry lion, looking for someone to devour. Depression is real. Depression is real. A lot of people are depressed. That when people are depressed, they can do anything. Avoid them. Avoid people who are going through depression. Love our priests. Don't insult priests. Pray for them. Pray for men of God. Pray for Ebuka Obi. Let me tell you, the Bible said, "Touch not my anointed and do my prophet no harm." There are people who are born prophets you don't know. If you hurt Daalụ. Them, you are in trouble. There are anointed ones, people who were anointed right from the womb. They're among you. They may even be your child, you may not know. It's not every soul you hurt. Ọgọba, denuru m ozi na WhatsApp o. Delu m ozi na WhatsApp o. Do nwanne m, delu m ozi na WhatsApp. There are souls Nwere ife ọzọ protected m by na-alụ. God. I tell people this all the time. When you hurt them, somebody like me, oh my God. God so much loved me. So much. Eternal Father, God the Son, God the Holy Spirit. They so our Mother Mary. Oh my God. That's why I don't joke with my rosary. Cha cha gwụ. They so much love me that if you touch me, gịnị ife a na-eme? Ọkụ agbawuo. You don't just touch me. Ọkụ agbawuo gị. Ndị tryiri ya, gaa jụọ otu imi na anya dị ha. I am a special child of God. An anointed child of God. Ọsọ ọbụla m rụsịrị ọrụ m kwuru bịa ma laa. Laa n'ụnụ. Jesus worked for only 3 years. And what he did is reigning the whole world Ọ ka na-ewu wee ruo will taa ahụ. Never end. Ọ ka na-ewukwo wee ruo taa. Ọ dịkwa ka ọrụ m ahụ abịabagokwa n'isi njedebe o. Cha cha elo ịkwụbụ agwụ. Yes. Sister. Ọ dị ka arụchabago m ya. Yes. Ọ dịkwa nka. Amara m ife bụ uche Chukwu. Mana m ga na-ekwu. People are full of a lot of people in the world of today. A na-azọ followers. A na-achọ ego. Gịnị ka eji ego eme? Jụọnụ fanụ. Why do you hate? Ndị Why ọjọọ. Do you jealous? Ndị Why do ọjọọ. You envy? N'anya ukwu. Why are you interested in onye Chukwu ghọtara na onye aghọtahụ? Jụọ m fa. Approval or no approval? Ihe dị gị mkpa wụ the things of this world. Jụọ fa. Vanity upon vanity. Vanity All upon is vanity. Vanity. You All don't is care vanity. About the truth. All you care is vanity. Vanity upon vanity. Vanity. Jụọ fa. Asa. Your hate changes nothing. Who your hate will help, and who your love help. No, but nothing o. Who you dey give work? Who you dey Onwe ndị nke sịrị m ezugo na-akpọrọ nga asị, "I hate you, look at you." Iribo nri abalị, iribo nri ụtụtụ. By this time of the evening, iribo nri ụtụtụ na nri ehihie na niile hate ezugo richaa n'alụ bụrụ ube ube over 2000 naira lacha nna gị. Ị na-ehate ezugo, ị na-ehate ezugo, ị na-ehate ezugo ya. Before ma eme ka one movement, I need to put fuel, at least fuel 30 40,000 ya ka ị na-ehate ezugo. Ihe ejeli nri cheta rie nri ka agụgidebe ka iwe chọwa onye ihe hate a na-ele ya etighị ego one ewuru ha etigwu kpọrọ ya na afọ nnobi a ele ya ego one. Ee, ewuru ha etigwu kpọwa ya na nwafịa nwafịa uruagụ ọ na nwafọ uruagụ anyị ele ya ego one akpọbago na hatred gị ahụ anyị ele ya ego one. Ị na-akpọ mmadụ asị n'Enugu. Ee, hụ na nwunye unu chọọ ọgụ n'ụtụtụ ịpụta n'ilo na-esigharị onwe na-achọ onye ya akpọ akpọ asị. Jegodo love nwunye ego na-ebi n'ụlọ before you come to love me. Feed? Who are those under your scholarship? How are you Nobody. Touching souls? Nothing. I'm only pitying the souls Ụmụ efulefu. We are destroying. People who are struggling to love God, coming back to God, we are here destroying them. And when we answer Huh? for any soul that lost because of us, we Eji ikwu okwu ha sị m that it's not all about numbers. Look at millions of people who gathered, who want to seek the face of God because of call of Evangelist Ebuka Obi. You want to chase them away. You want to chase them away because he's a layman. We should all follow the fathers blindly. And you want the millions of souls gather because of love of Evangelist Ebuka Obi. You want them to scatter into the wilderness because he's a layman. Ụfọdụ n'ime unu enwere ụbụrụ. Unu enwere ụbụrụ. Sisters, my brother priests, my brother servants of God, men and women of God, if anybody loses his faith because of you, you will answer for Ị it. ga-ata afụfụ. Ị ga-ata afụfụ. Just like one lady I go to know on social media. She begged me to be her spiritual mother. I agreed. I was directing this girl. And she was just messing up even before me. The husband was living abroad. And I told her, if you don't stop this, stop coming to me. I tried my best. She got angry. She blocked me everywhere, only to start sponsoring people to blackmail me. Imagine. Imagine. Some of my daughters are choking posts here on social media or deal with her because we have her write-ups and things like that. Original blackmail. But I'm not in for that. Ị ga-eti ya nke ahụ. I only blame the weak minds that believe everything agwara ha. You will see a sister say, oh, sister, oh, fake sister. Ikwe, yes, oh, fake You sister. see? Shame on you. You see? Ikwe. Who talked about fake sisters? Ọkwa the same father sị na ọ na-anụrụ ndị sisters ọgụ, sị na ọ na-anụrụ ndị fada ọgụ, nọkwa na pulpit ebe a na-asị na ndị sista na-eje nke Ebuka Obi na ha abụrụ sisters, na fa na-eyiri akwa sisters. Bitterness will never allow you to make sense even for one minute. Priest of God sị gị, owu priest onye ka na support Ebuka owu ikwe, shame on you. Shame on you. Shame on you. Just like saying to you, you are not a human being, onye nke abụrụ human being, you know, all ghost, all ghost, ikwe. Ikwe. Shame on you. Ọ ka ndị Amerịka si ekwu. Shame on you. Network anyị ebido. Network, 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 network. Don't do this. Don't do this, man. Ikwe. Ị na-eso. Ị nwere onye mbụ. Just ihe agwa. Shame on you. Ọ bụrụ Ogechi. Ogechi asị ala yo, ala yo, shame on you. Ala yo, ọ bụrụ oge. Ndị Amerịka sị ala yo, shame on you. A ga-agwa ikwete kpọm ụgwọ. Ị kpọrọ Ebuka Obi asị maka na asịsị hapụ Ebuka Obi ihe tia mụ. O make sense. O make O make no sense. And yet you want somebody to love you. Love you for And where? yet you want to progress in your business. And Progress yet you for want where? your family to progress. When you are nailing another person, let me tell you, if you mere onye ọzọ ka a ga-eme gị. N'okpukpu iri okpukpu iri, ọha mma kwuru ya. If you are hating somebody who did nothing to you, the same thing will come to you. People will meet you and they will hate you for doing nothing. So don't cry when it comes your turn. 1,000 fold. Ariano system. So it's time for us to arise. Arise and work for God. Speak out. Yes, speak out. I'm not saying insult, but speak out. No insult where necessary. It's time for us to speak out. Insult where necessary. Sister anyị ekwu nke a mana mma ekwue. Arise and insult where necessary. Every time, Ebuka, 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 Ebuka. Ebuka, ọ tabiri omeji gị. Ọ ta sister na-ajụ gị ya zaa ya. Ebuka Obi o mere gị gịnị? Gụnụ ka o merugwu? The man ị na-agba aha don't even talk to you. O nwere time. Ọ nwere onye ibu. Ọ O nya biko na ka avoid. nya na-afụ na Ọ ha bụrụ na sister. ọ bụ onye ibu. Nya O na nweghị ihe jikọtazi gị. Why not leave him alone and go your way? Sister. Anyway, I'm on a Sister, ife na-afụ ụfụ ntu o si wee na-akpọ ha ji. Ife na-afụ ụfụ ntu o si wee ignore ha like a log of wood as if they don't even exist. Ịghọtago? Imagine ọ pụta kịta asị ka ọ kpọwa Elijah Enugwu, Jesus Christ of Enugwu, kpọwa Fada Nwala etu ha si akpọ ya. Imagine ọ pụta kpọba ha etu ha si akpọ ya. Ịma ọ na nke ha ekpomego, nke ha agwụgo. Ee, mana o nweghị time for that, but anyị nwe time. Onye ka m ji sị sister sịrị arise but don't insult. Mụ nwa wezugo sịrị Arise, arose, reason, rise, get up, jump up, and do what? Chaba insult where necessary. Chaba insult where necessary. Dog, divorce Ebuka and leave him alone. He's not begging you. Ọjụ na ọya Ego emelu ụtụtụ amara na ofu onye abịara afịa. na ebe gbanụ. Yes. The worst is that anybody who is a follower of Ebuka Obi, unu weta unu adọ ya pieces. Dọrie ya. Anybody who is known as onye ama ama, that defends him, just asị ka eweta ka dọ ya Adọrie ya. pieces. Ịdọkwara ha ha ekwugheri iwe. Ka ihe unu emebe ya. Ejirigodu m onwe m wee mara ka ihe unu emebeghị m nwa nwa wo Ekwe. na ebe niile ma ọ bụrụkwa mana weta Joyce na ebe niile o si eri nri na ndị Zion eje pịachicha Nke ya. ahụ nke obere. Ọ ya emecha bịa na na Zion yọọ mgbaghalụ. Ọkweghị na ife ngwara gị ụbọchị a. Ọ ya emechaa baa na plane, pilot asị, please, if you are Father Nwebe Joy in this flight, we ask you please to get down, for this flight cannot carry you to Lagos. Ọ ya eme very soon. A ebu ụzọ kwue ntu esi ekwue na Portuguese ka ọgụnụ asị eshure Father Nwebe Joy, thank you. Ere onye nke ya atapịa n'English asị, please, please, please pay attention, pay attention. If your Father Nwebe Joy, please get down from this aircraft, for this aircraft cannot is not permitted to carry you to Lagos or Los Angeles. Please get down, Father Nwebe Joy. If your Father Nwebe Joy, please get up and get down. Yeah. Ihe emecha wụrụ a danger to any flight. Si anywhere apụ eje anywhere. Rejection nke ị ka na-efesi ka nwa obere ifubo ife ị ka na-ebe akwa na-apịchisara akpa gị. Anyị emecha weta aradite nyachie ya, weta supagriu nyachie ya, wolu mgbamgba igodo wee kwashie ya, ịga ya daba abụ ya dapụ apụ. Ebe niile o si eri nri na Amerịka unu eje pịachicha ya. Ka Biko anyị ndị bido. Zion mepere nnụ fada ụzọ. Aya ya emepe. Aya emepe. Mana fada delete ụmụ post gị ndị a. O Onye ekwe delete ọ stubbornness kwọchasịrị ya isi ebe a. Onye ekwe delete Fada Nwala ka ọ esikwe delete stubbornness kwọcharie ntutu nwezi ntutu duhia. Ka m bịa ka m posturu unu a wonderful video mgbe a picture mgbe this man who a very fine boy, a very fine and handsome looking young man. Hatred bata ha ya n'ime ntutu ebido dasịsịra dasịsịgido na-eru n'ọkara ọka na-eheti onu onye amahụ na ọ na-exist until ntutu niile dị ya n'isi adasịsịcha complete. Ka m bịa ka ngosi unu picture ya ka ịfụ ka nwoke si wee na-ebecha mgbe nwana onye si anya dịrị itie ndị isi ọkpụkpụ. Onwere ebe ọwa ọkụhọ o nwanne mmadụ ọwa ọkụrọ cha cha delete ha iwe wezina gị. Amara m ihe na-ewe gị, ama m ihe Ebuka mere gị. Na-eri onwe gị igbugbu. Gwa m ihe o mere gị ka m kpeziere unu. Ọ bụrụ na o nwee ihe o mere gị, nwere o nothing. ị marakwa maka ihe ndị otu ya mere gị, ị na-ewere Ebuka Ndị iwe. otu nne O nwere nwekwana. ife Ebuka mere gị. Ndị otu nne nwekwana. Yes. Ndị otu Ọ nne bụrụ nwekwana. kwụna ụta nụ ugbu a, ọ one lady m notice na social media, amụrụkwa m onye ọ ịtụpụrụ m ọnụ, ọ ga-akpọ gị ihe niile a na-akpọ akpọ. You see? Etestigo m ya, jụọ ya si nne iwu onye ọ sị m na na ya ma agwa m na o nwere ife m merie n'ụwa a, Imagine. na o rube mgbe ya ga-agwa m onye ya bụ. Mr. Imagine. So that na somebody na-eme gị attack because na ịtụpụrụ onye dị otu ọnụ does not mean na onye dunyere ya. No, But Ebuka. mgbe ị na-akparị nne mmadụ, mgbe ị na-akparị nna mmadụ, mgbe ị na-akparị nwanne mmadụ, enyi mmadụ, onye fụrụ onye a n'anya we give it back to you. Nna mụ na sista ọ kpadoro nkata. Ndị na-ege ife ajụrụ m ụnụ, mụ na sista ọ kpadoro nkata ka o si ekwu exactly every single thing m na-ekwu. Ọdụ ka mụ na ya a recite this program before ọ bịa mewe. Yeah? Na-ege ntị. Listen, yeah, listening from brain. Like I like ihe Ebuka na-eme. I love the man. Yes. And he's my brother from the same place. Imagine. Ọnwa afọ ọlụ. And therefore, m fụ ebe ị na-akparị ya, I will talk. Exactly. Nwa na-ekwufu onye na-abụrọ dị nwanne m ka ọ fọzie onye wụ nwanne m. Exactly. Akwụrụ anyị ụgwọ. They paid us. Ụfọdụ ga-edere m na comment section. Anyị Ịchọ na ọ bụrụ Madam Mario wụ onye nwa jekwuru ya sị ka ọ nụọ ya. Ee, anụgo nke ha kwuru ya. Anụgo nke ha kwuru ya. Anụgo nke ha kwuru ya. So, I am begging all of you that feel bad about Ebuka. Anyị ayọ ha ayọ. In any way Ebuka has offended you, forgive him. He's a human being. Father, sister, ya ekweta. In fact, don't forgive him. Were isi gị tinye n'aka odo ka anyị kụrie ya. If you put head, you must collect. Woto woto do na tank. Nya nya tank farm ebe woto woto do. Agbapụta bụ odo agbapụta. Ịghọtago? If you put head, you go collect. You go collect and you go collect it woto woto. Ị na-ayọ unu. Forget, forgive and forget gono. In any way I have offended you by supporting Ebuka, forgive me. Because I will not stop. Oh. I will not stop the In any way I have offended you for supporting Evangelist Ebuka Obi, please don't forgive me. Ịghọtago? Don't forgive me. Mana ị ya anụ nwee na this 2025. Don't forgive me o. Ị ebe anya ya anya gị obe kwa kwa na this 2025. defending him. Any day unu hit kwere ya, I will come out again. Unu mechie ọnụ, m emechie ọnụ. Mụnwa yara ya dapụta ma n'ime abalị. Ịsakwa m ya, m ga-apụtakwa saa Mụnwa ya. yara ya dapụta ma n'ime abalị. God has given me the platform to express myself. Onye ga-ayọ The same way unu ji nwee platform unu. You can't take it away from us. So, rapụnụ ka anyị rụkọsịa na ọrụ ya together. Anyị ahazi ayọ ha ha lọwazie ka anyị lọwa nke anyị. Yes, Anyị adazi ayọ fa ayọ. Hour of grace ka anyị is over. rụkọsịa na ya ọnụ. Enweghị anya ukwu ekwesịghị ịbata n'ihe a. Ọnwụgo ndị my own spiritual daughters m kpọrọ kpọnye mmadụ jee rụbara onye ọrụ. Ha ya Feel ememe free, I introduce. a na-azụ ego. Mma ha sị na ị nara m onye nke m. For what? Anụ 1 billion. For what? Ya akwụnye onye ọwọ season. Ọ bụrụ na onwe onye ịma bụ na-arụrụ gị ọrụ na-enyere gị aka, ya bịa hụ onye ọzọ so bịa rapụ ya nụ. Hapụ ya Hapụ ya nụ. na-ehu anya ọkụ. Hapụ ya ọsịsọ. Kedu ife ọ na-ewelu gị Hapụ iwe? ebe ahụ ị nọ kịta mụ na ya agbarị ya. Nwunye ha hapụ hapụ onye ahụ ọsịsọ. Ndị anya ukwu. Fada sị na ego a ya ebunye ụka eburu ya na-ebunye ofu onye. You see? Ego na-ese ese. Ego na-ese. Ee, nwoke ọma. Ego na-ese. Ego na-ese. Ego na-ese. My mother. Ego Ego na-ese. nke ụwa. Ego nke ụwa. Ego amasị anyị banye grave. Akụ nke ụwa. Akụ nke ụwa. Ọ na-ese okwu. Ya na-ese okwu a. 1 billion. Chineke nyekwara anyị aka. Ọba n'oxygen ozugbo. So, 500 and something million. I want to pray for you. Okwubie. Oxygen. All of you that are going through pains that nobody knows, that they cannot even tell anybody. A lot of people are in different kinds of pains. They are going through marriage problems, I'm telling you. sicknesses. I'm telling you. I'm telling you. Sicknesses that they have been told that cannot be cured. By the doctors medically condemned. Those that are looking for the fruit of the womb. Father Lord, Let us okay. Enweta m okay. Father Lord, have Father mercy Lord. on your children. Hallelujah. Amen. Forgive us our sins. Forgive us our sins. We have sinned against you, Lord, Oh my Lord. by our way of life, God the with Father. our mouth, Oh with Lord. our hand, Oh our Lord. body, Oh Lord. by Oh failing Lord. to do Oh what Lord. we are supposed to do, I'm in by our America now. hatred, by our envy, I'm by in our jealousy. America. Father, forgive us. Forgive us, oh Lord. By using words we are not supposed to use on our fellow Oh my human beings. God. By blackmailing one another. God. By assassination of character. By By lying against one another. Father, forgive. Forgive us. Father, come Come, and save your people. Come, Come and help serve your us, people. oh Lord. Come and take care of your church. Care of the church. Come and use us, your servants. My God. Use us the right way for the greater glory of your holy name. Amen. Father, touch the lives of all my followers. Ha jụ na ihe metụ ndụ fa aka wụta mgbụrụ na onike na obi. The kingdom of God suffered violence, and the violence taken it by force. Hour of grace is over. We are no more at the mercy of anybody. If you want anyhow, you must see anyhow. Ịghọtago? Ọ bụrụ na anyị activate this version of the Bible kwuru the kingdom of God suffered violence and anyị egbu Jesus Christ na akwụkwọ nsọ, anyị egbu ndị disciples niile ahụ egburu, ma ndị akwụrụ ụdọ, ma ndị atụbara n'efe a. Ịghọtago? Ọ bụrụ na anyị activate ya then, but we are operating, this is the hour of grace. The hour of grace is long gone. If you want anyhow, you go see anyhow. Ịda ụtụọ, jee jụọ ijele. Ịda ụtụọ, jụọ Fada Nwala nwe ozi ife fụọrọ ebe Fada Nwala nọ, karịkwa akwa ọcha ahụ ọ na-eyi. Ịghọtago? Jụọ Elijah Enugwu. Ịghọtago? Jụọ Elijah Enugwu ka ọ gwa gị ife ọ na-afụ. Ee, ka ha gwa gị ife ha na-pass through. Jụọ J Park. It's not easy for the young man. Ịghọtago? O jee bupụta otu mgbamgba ha nwa sị nọ the hammer ka o mepere. Ịghọtago? Ị ya akụgido hama ahụ, hama ahụ nye ya akụkpụ n'ime prison. Ịghọtago? Ọkwa ifu podcast dị hama ahụ ka ọ sị ọ big hammer, ka ọ sị nọ hama gba nke ọgụnụ hama gbam ahụ nye ya akụkpụ n'ime prison. Heal them. Grant them their heart's desire. Those following me with good mind. Father, Lad. fight our Oh. battles, both secret and open. Etu a. We have secret enemies who laugh with us, but at the back they hate us. Bute power We bank. have enemies that don't want they don't want to set their eyes on us. Kurie They isi. hate everything we do. Kurie They isi. find way to blackmail us, Kụja to afọ hit ọnụ. us. Kụkpọ ha anya. Father, fight our Kurie battles. isi nkụja ka ya Father, kụja isi. expose and disgrace our Ndị enemies. anyị need Those who do kụja not want isi. us to live, those who do not want us to be happy, those who do not want us to be whom you want us to be. Father, disgrace them. Father, expose them. Father, fight our battles in the mighty name of Jesus. Father, all enemies of progress, Father, they shall be disappointed. Have to go disappointed. Father, Lord, whatever anybody is wishing us, Father, give it back to that person. If you wish us good, may good come to you. Oh my If you God. wish us bad, bad will come to Go you. back to you. In the mighty name of Amen. Jesus. Amen. Amen. Father, Lord, I present your servant Thank you. Ebuka Obi at this hour. Ebuka Obi, onye amụma Father, dị I'm ike ma asking you na-ewu to ewu. bless him. Gọzie Give ya. him all the graces he needs Nye ihe to mmụọ. withstand all these fights, Kwadoye, kwadoye, all these battles kwadoye, kwadoye. from north, south, west, and east. Ebe ọbụla ha si abịa 360. Father, continue to pour more anointing upon him. Continue to grant him more wisdom, Ụzọ amaka ọgọnọ. strength, good health to take care of the flocks Yes, flocks. you have given him, Millions of them. Oh. to take care of the people of God you have handed into his Ụzọ care. amaka sị ka anyị nụ ekpele. Father, bless our priests. All our priests all over the world. Ndị isi kpakara ọnụ. Father, bless them. Ọ ndị na-edi enyo ala nwaanyị. Father, heal them. Anybody, both priests and sisters, going through any kind of depression, any kind of psychological trauma, any kind of anger problem, Maka depression and anger Father, is real. heal. Heal your children. Heal Father, us, Lord. Mana ọ ndị na-edi enyo Calm ala us down. n'ala. Make us realize the purpose of our calling. That we have been called to do good. Amen. We have been called to bless. Amen. We have been called to speak good, not to Amen. speak evil. Amen. Our mouth is being anointed to speak the truth. Hallelujah. Father, bless us. Bless Father, us. Heal us. Heal us. Father, encourage us. Encourage us. Father, protect us. Protection. In the mighty name of Jesus. Amen. O kwere m nkwa, ọ ga-emezu nkwa ya. O kwere m nkwa, ọ ga-emezu nkwa o kwere m. O kwere m nkwa, Chineke ga-emezu nkwa o kwere nwa ya, n'ihi na ọ bụghị mmadụ, onye na-ekwe nkwa okwu ụgha. I kwere m nkwa, ị ga-emezu nkwa gị o. I kwere m nkwa, ị ga-emezu nkwa i kwere m o. I kwere m nkwa, Chineke ga-emezu nkwa i kwere nwa gị, n'ihi na ị bụghị mmadụ, onye na-ekwe nkwa okwu ụgha. Ọ karịa etu a. Father, ị bụghị mmadụ onye na-ekwe nkwa okwu ụgha. Whenever we speak to the world, Ebụrụ JPAC whenever we tell the world the truth, the question is, they are not authentic. No authenticity. They are not true No originality. servants of God. Father Na Lord, ndị a na-enyo ala who is ka a na-ekwu authentic? ife ahụ. Ndị a na-enyo ala ka a na Who is the true servant of God? Sọsọ Chukwuma. Sọsọ Ụwa Chukwuma. achọghị ihe ọma. The world of today hate truth. Truth. When Jesus was in the world, they hated him because he spoke the truth. Imagine. People who are guilty of any sin, they don't want it to be said to them. Si n'okwu Or else ọnụ. You become Ejizi n'ọnụ asị ikpu nwaanyị si n'okwu ọnụ. unauthentic. Ndị alachaba n'ime You n'ime become a fake person. Lachama You lachama become nobody. They lachama find a way to pull you down. The Lord. Gwọchama gwọchama. Never let the fear of pain stop me from doing the right thing. Father, fight my battle. Alachazina ike nwaanyị si n'okwu ọnụ. Father, fight our battle. Lachama. Whoever that tries to Nwoma nwoma disgrace nwoma us, may disgrace nwoma ya. be the person's portion in the mighty name of Jesus. Amen. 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 Father, Lord, bless your children. Bless Igbos in America. Bless all the Zionists in America. Nye ha Father, ike bless them. ha ga-eji May erute any Fada amaala. wishes, bad wishes upon them, may it never prosper in the mighty name of Jesus. Amen. Any bad wishes on any Zionite, may it never happen. I cancel any curse upon any of you in the mighty name of Jesus. Amen. By the power of the Holy Spirit, Amen. I cancel it. I cancel it. By the power of the Holy Spirit, Amen. I cancel it. Amen. By the power of Almighty Jesus, I Amen. cancel it. Any curse placed upon any Zionite in the mighty name of Jesus. Any Amen. curse placed Amen. upon Ebuka Obi in the Amen. mighty name of Amen. Jesus. Any Amen. curse placed upon Mother Mario in the mighty name of Jesus. Amen. No weapon Ndị fashioned Amerịka against us shall ever ndị Amerịka dị mma ikpere ezigbo ekpere maka ha atụ egwu n'ụdị nke ha. Prosper in the mighty War power. name of Jesus. Amen. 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 Oh. Amen. Oh. Amen. Oh. Nna, lekwa ọtụtụ mmadụ amalite n'imegide m. Ụfọdụ na-asị, o nweghị nzọpụta nwere na gị, ma n'ime gị na ka m tụkwasara m obi m niile. Chimekwekwana ka ndị ụwa jụọ m, ọ na-echi m. Nna, lekwa ọtụtụ mmadụ amalite n'imegide m. Ụfọdụ na-asị, o nweghị nzọpụta nwere na gị, ma n'ime gị na ka m tụkwasara ha obi m niile. Chimekwekwana ka ndị ụwa jụọ m, ọ na-echi m. Chimekwekwana ka ndị ụwa jụọ anyị, ọ na-ebe chi anyị nọ. Chachapụ. Who give the mouth? All Zionites all Anyị over afụ the ọnụ ha world, jụjụ ajụjụ a. our God will not ask you where is your Ha God. enwere ozi ọnụ nsị enweghị ọnụ ha ga-eji jụ ajụjụ a. All adorers, anybody that adore Jesus, adore Jesus in the Blessed Sacrament, anybody that worship God, the true God, anybody who is a follower of Christ, you will never receive shame. Any power trying to tackle you, it will be back to sender. Amen. I use Psalm 35 to follow. Psalm 35. Anybody trying to harm us Tụkwasị in the mighty 91 name o. of Jesus, 35. anybody trying to curse us, Tinyere it will 91. go back to you and your family in the mighty name of Jesus. Amen. Aka anyị dị ọcha. Aka anyị dị ọcha. Our hands are clean. Very clean. We are only following Christ. Ọgwọ nyawa. We are only trying to follow the way of God. Na ya ejekwa ọgwụ na nke akwa awụ na my Zionites committee. all over the world, it's time for you to arise. Na father of all the men sa ya Arise and ọrụ. defend your faith. Hmm? All lovers of Ebuka Obi, Na udene na-eri ozu na nke ikpeazụ Arise anyị and alụla defend anyị your ọrụ. faith. Ya wụ program anyị nwere. Be focused. Be focused. Be focused. Do not let anybody distract you Cha cha from kwuo. this 100 days Cha cha kwuo. prayer Aka odo and mode fasting. activated. Do Aka not odo let mode. anybody stop you from doing the will of God. Cha cha kwuo. My logo is love. Love. One love. One Keep love. us together. One love. Keep us together. Love. One from love. America. One Keep love. us together. Keep us I together. cancel any negative, anything in our life, Cancel. any negative person in our life, Cancel. any negative, evil, hatred, Buja kulie. envy, Anamakuli nku. jealousy Kulisia. that comes our way. Aka odo mode. We delete it, Aka odo mode. we uproot it, Aka odo we mode. cancel it in the mighty name of Jesus. At this hour, Amen. I want to delete in their head, your name in their head, Yes. any evil head, Were ụlọ ma were any ụlọ evil head, anybody thinking about us in a negative were ụlọ way, mapụ ha we ya n'ime delete it in mapụ the ha ya mighty n'ime name of were ụlọ mapụ ha Jesus. ya n'ime Amen. kpochapụ ha ya n'ime. Amen. And any mind planning against us, we turn to dementia. Were ọkpọ tupu ha ya You will n'ime lose ọnụ. memory. Anybody trying to harm you will lose memory. From today, in the mighty name of Jesus. Amen. Amen. Enough is enough. Enough is enough. Ogene dị ebe Enough is enough. Ogene. God bless your children. Amen. Bless your children. Amen. We have suffered enough. Enough We is enough. cannot continue to suffer. Enough is The enough. devil has done a lot. Enough is We enough. cannot give the devil power again to continue. Cha cha kwuo. Yes, we cannot. Cha cha. We will arise and defend our rights to Confirm. any extent. Confirm. We will not accept intimidation again. Confirm. We will not. In the Intimidation. mighty name of Jesus. Amen. Intimidation. ndị One mmụọ thing ndị America teaches us is that you cannot intimidate an American. Ma n'eziokwu. We know our rights. Ma n'eziokwu. Yes, we know our rights. We know where to go, the right place to go. We know the right thing to do. We know our rights. You cannot intimidate us. Ma n'eziokwu. Yes. Chineke abụrụ sọnsọ nke naanị gị. He is the God of everybody, especially Everybody. those who believe in him, those who trust in him. You can call upon the name of the Lord if I name Ife a na-eme. Ife a na-eme. Ọ bụrụ nke naanị gị. You're not the only one that can call him if I name. Ma n'eziokwu. Anyị kpọkwa mkpọba ọbara Jizọs. Ihe ga-eme n'obodo ekwensu, ihe ga-eme. Ihe ga-eme n'obodo ekwensu. Ihe ga-eme. Mkpọba ọbara Jizọs. Ihe ga-eme na Mkpọba be ọbara Mataya. Chineke o. Ihe ga-eme. Mkpọba ọbara Chineke. Ihe ga-eme na be Mkpọba ọbara waja waja. Jizọs. Ihe Ihe ga-eme. ga-eme. Anyị kpọkwa ọbara Jizọs ihe a Ife a na-eme. na-eme. Ife a na-eme. Ife a na-eme. Metụ n'aka nsọ gị, Jizọs. Metụ anya aka nsọ gị o, onye nwe m. Metụ m aka nsọ gị, ikuku ama n'ọnya o. Metụ m aka nsọ gị o, Jizọs. Ekwekwala ka anyị dịrị ọcha wee na. Metụ anya aka nsọ gị o, Chineke bụ, ekwekwana ka anyị dịrị otu a wee naa. Nwere ka m na-esi wee manya. Mechaa anya aka sọ gị o. Were ife bless ya this Chineke reverend mụ. sister. Ana m ewere nwa ọrụ gị bụ Ebuka Obi na-aranye n'aka nne Mary. Ekpere atụ very important. Nne Mary, lewe odibo gị, chekwaba. Protect him. Protect him. I present myself too, Lord. Ya gosi be. Mother Mary, take care of us. Take care I of present all the Zionites in All the of hand us, of Mother oh. Mary. Mother Mary, fight our battles. Sowekwa anyị o Mother nọkwara Mary, anyị ọgụ. take care of us. Aka odumo. All the people that believe in you, O Lord. O Lord. All the people that have hope in you. Amen. Those that have lost their hope, but they still trust that your mercy, O Lord, can help. Father, Lord, protect us. Mother Mary, protect us. Sunday, Sunday. Holy Ghost, Ọ na-ama ife fight mmadụ nọ our na spirit. battle. Na-ama ife Fight mmadụ our nọ na battle. mmụọ. Fight our battle. In the mighty name of Jesus. Amen. Amen. Lord, you have never disappointed me. I've never asked you for something without you doing it. Ya, You jisiri never abụọ. disappoint. Ọ dịghị agbanwe agbanwe. Ọ dịghị agbanwe agbanwe. Ọ dịghị agbanwe agbanwe. Otu ọ dị ka ọ dị na mbụ. So I'm going to end it now. Hey, What's what a the wonderful time? program. I need to go to Mass now. Hey, what a wonderful program. Sister, you should know you have continue. Eh? You see, this is from a reverend sister. This is from a reverend sister. Ọ bụ na agwara gị na advocate for ndị reverend sister. Now the question is, eh? The question is, whose interest are they defending? Which interest are they defending? Nke onye dị ife ahụ. This is a reverend sister. There are also so many other reverend fathers that want, that wish that their voice can be heard. But because of one thing or the other, which you already know, they cannot come out. For those people who ask, "Onye ọka ukwu ezigbo sister ka ọ na ọ bụla ezigbo sister," don't worry. I have a video that I will post shortly. That video is going to definitely answer your question whether na ọwụ a reverend sister ka ọ na ọhọ. Ka ị wee malụ na even mgbe a anointed ya na some of you amabụghori n'aka ya amụ unu. Mgbe o ya ụfọdụ n'ime unu amụbụ n'ọka ya amụ unu. Ị ma na ndị sister ndị kwuru Evangelist Ebuka Obi fake one, ndị fada ndị kwuru Evangelist Ebuka Obi fake ones. Ịghọtago? So we understand. Ka Chineke gọzie okwu a, ka okwu a wee baa n'ime anyị wee mịta mkpụrụ, ka ọ mịta mkpụrụ. Chukwu, ndị isi ekwu ọnwụ nọ hia tapụ aha ma n'isi ka m akụna too much, ka mmadụ ghara inwe dementia, ka ọgụnụ ka a na-akpọ ya, tapụọ ya kpam, ka current bịa nwa obere, ka ụbụrụ ha wee nwee ike wee na-anabata, wee na-achịkọ, wee na-analyze. Ha mepee anya ha ahụ, mee ka ha na igwu kponata enwe obere, ka anya ha ahụ mechinata nwa obere. Ịghọtago? Mee ka okwu a nke anyị nụrụ wee mịa mkpụrụ n'ime anyị, ka ọ baa n'ime anyị, mịa mkpụrụ ọma, germinate, ka anyị werie wee mere ife. Anyị na-ebute Fada Nwala n'ihu gị. Mee ka ọ ghọta, mee ka ọ ghọta na before ya be mmadụ ịkụ aka, ị na-edeghị ịkwanyere udo ọba, maka na akwanyere udo ọba akụghị aka mere na na kpụrụfu ndị eyiho brassiere na ndị eyiho pant. Mee ka ọ ghọta na courtesy demand na before ya be mmadụ na ya akụ aka, unless na o nwere ife ijere ịchọ. Mee ka ọ ghọta na dịka etu o si wee na-despise ndị layman so much, nya ọrụ na obodo oyibo, ka ya ka nya ka ebube gị na amara gị wee direct ya to parish or kedu ife a na-akpọ ya nọgasị ebe a, nya akpagharịzina na nke ndị layman je na-achọ ndị nwere spare dollar ha debelu ha ya enye n'ọnara, maka ụmụ ife a na-arịzọ ọtụtụ inye ala na ike. Onye nwe anyị, onye nwe anyị, ana m ayọ gị, ana m ebute Jesus Christ of Enugu and Elijah Enugu n'iru gị. Mee ka ọ ghọta na overtaking is allowed. Mee ka ọ ghọta that there is time and season for everyone in this life. Mee ka ọ ghọta that Evangelist Ebuka Obi is a prophet for this season with ndị otu ndị umekado. Mee ka ọ ghọta that we have never neglected the days when he was here and there, that we still have respect, maximum one, for him, for God's sake, for crying out loud. Onye nwe anyị na Chineke, onye nwe anyị na Chineke, anyị na-ebute ndị isi ọkpụkpụ niile n'isi gị, n'iru gị, ndị isi ọkpụkpụ niile n'ilu gị. Mee ka ha ghọta na ọkpụkpụ anyị atanwu ata na achọ na anyị etinye na grinding machine, grind ya into powder, were mee another thing. Mee ka ndị isi agwọ ncha niile aghọta na isi agwọ ncha abụrụ maka mgbe ị metere ndị aka odo, maka na ndị aka odo nwetaghị ha ya agwaghị na mmiri ọkụ ụdọ ụzọ ịpụa. Ka Chineke were aka emezi okwu a, n'aha nke Nna na nke Ọkpara na nke Mmụọ Nsọ, amen. Go into the world and multiply. Go into the world and multiply. Mana ọhụụ dị nke Mathias maka family planning is very, very important. Ọkwọ "go into the world and multiply" ya ka o ji wee mụgide mmụọ 8 na-emutu nke 9 in order to sustain that family. Ejezie n'ụmụ ochi a na-ele anaghị exist, ịghọtago? Ejidezie ndị nne nwaanyị yicha nkịrịka akwa na-esi isi afọ bụ obi nchasụ akwa a na-apụkọsị ha ego na mkpọ, ịghọtago? Ndị ya ha si n'Ọnịsha garụ hiti a na-eme ha, ha bịakwa apụkọrọ ha ego ahụ ụfọdụ n'ime na-enwe ọkwụsọ ka e wee zụọ kịrịkịrị ụmụazị a ekposalụ. In this era, mmadụ despise technology and advancement in all angle. Ịbọghewe ike ka epeke, ị na-amụ ka ezi na-eme ọbọghewe ike ọmụọ 20 or 15, iwuru isizie na akpa ndị mmadụ were asustain ụmụazị niile ahụ. Ka Chineke merụ Mathias ebere n'afa Jizọs. Ụbọchị taa mara anyị mma. I'm coming back anyway. Ihe ọ ga aga na ichigata back. Ee, ụbọchị taa mara anyị mma. Daalụ.